Igbo kwezuonu ndị be anyị mụ atọ iko ma nwata tọ na ngada nne ya gere m ntị na ọ na-eme oke ekokwa obodo anga ntị ndị mmadụ ajụwe na-akụba gịnị ka ekokwa akụrụ maka na ọ na-emekwekọcha ma agba ụtanụ ntụ ndị be anyị na-anọ n'obi m n'ụracha owuwu a nụrụ mgba ma ebe kpọta m n'ụra ya wụ nnụnụ mmụọ wee na-agwa m n'eziokwu na arụ emere na Igbo be anyị na egbe ehiere na ana na chi eweregwe ihie jie na iyi eburugwo ogweri na mmiri Igbo mụrụ nze m ọzọ na ịka nnụnụ mgba mana wee kwarụ m akụkọ ọ sị m na nne ya nwa ada Igbo be anyị ahụ a na-akpọ Ifeọma Onyekwere onye nke na-arụ ọrụ n'ọba ego oyibo kpọrọ Polaris Bank onye nke ebuli n'ọkwa ọchịchị ọhụrụ dịka branch manager ndị ntọrọ mmadụ kọje n'ọnwa ekeresimesi na eziokwu na ndị mụrụ ya nwa ada bikwe na ha ndị ntọrọ mmadụ akpa ego oyibo kpọrọ ransom ma a hapụ ya nwa ada na ndụ ha ma ugbuo ya kpọwa ozu ya n'ama n'ọkwa na ya ozu nwa ada bịara ụwa ka obodo na-agba nkiri a na-ajụ Chukwu nọ n'igwe ma ọ nọzikọ n'igwe ahụ ihe na-eme n'ụwa ebee ka ọ nọ nke a jiri mee eziokwu Igbo mụrụ nze m ọzọ na nna anya ọkwa na ebe akụkọ ọjọọ na-asọ ntị oyi ya nnụnụ mgba m nọ na-akọrọ m ka anya mmiri ji rujuo m anya wee gbawa n'aka na abụ maka na mmadụ nwa ọgọdọ ewu tara njụwa Chukwu kere ụwa ajụjụ nsị Chukwu kedu ụdị ụwa dị n'ime ihe a na eziokwu na egwu ụwa na-atụzi m ya ka nọ na-ajụ Chukwu kedu ihe a na Igbo be anyị na-achọzi ịghọ aghọ na eziokwu na amaghị m ndị a na-eze agbawara ajọ mmadụ agbakwuru ajọ mmụọ na nna Igbo mụrụ nze m ọzọ ya ka nna wee were ọsọ were ije gbara jewe n'ikpere mmiri ka njekọrọ ndị mbụ na ndị egede na agwọ ọhụrụ n'ụzọ ihe na-emeke na Igbo be anyị Igbo ndị be anyị aka nna wee kọrọ ndị nna nna anyị ha akụkọ ngwaba ahụ ndị okenye sị na nwa eze anaghị ehu na mba na eziokwu na nke ikpeazụ a na ọtụtụ ndị eze na ezinụlọ ha agba n'ọsọ n'obodo ha na-achị na Anambra jebiri Igbo mụrụ nze m ọzọ n'ezie na ya ka nọ na-agwa ha ndị okenye mmụọ na ha ndị okenye mmụọ sị na Igbo nwere obi nwanne na Igbo ma eme nwanne na ọnọdụ ọṅụrụbe nwanne ya gba n'ọsọ na ha bịazie ka ha hụrụ n'anya na nke ikpeazụ a na nwanne na-erezi nwanne ya na enyi na-egbuzi enyi ya na enyi ya na Igbo be anyị mgbe ndị be anyị aka nna wee gwa ha ndị mbụ na ndị egede na eziokwu na ụmụ okorobịa obodo jizi ọbara akwa aka were ntọrọ mmadụ wee mere aka ọrụ na otu aka ahụ na otu nzuzo aghọgwa otu ife na anaba anyị na arụkwazikwa nwa n'azụ eziokwu Igbo ndị be anyị ọkwara ya bụ ya ji ihe jọkarịrị udo na njọ masị karịa nkapịa n'usi nkọrọ ha ndị okenye mmụọ ka ha na wee dị ime ozi ọma n'ala Igbo be anyị asị m ji egwu ụmụ Igbo ndị ji omekome wee mee aka ọrụ na eziokwu na ajọ ihe na-ehikwa ụgwọ ndị be anyị ka ha bụ ndị okenye mmụọ na wee sị m na nje eme ka ụmụ okorobịa mara na eziokwu na onye ọbụla gburu mmadụ n'obodo ya burukwe n'obi na o ji Chukwu kere mmadụ ụgwọ ndụ n'ezie na iji ụwa ụkwanụ nke onye metere o were isi eburu na nna Igbo ndị be anyị kwa n'ihe ka nji na-agwọ ndị Igbo be anyị na unu ga-emu ntị n'ọnụ na onye riri nwanne ya wee na-akpụ n'obodo na o bukwe n'ọnụ na onye gburu nwanne ya n'obodo ahụhụ odegwucha eziokwu ụmụ okorobịa ibe m nwụchanụ ntị unu dosi wepụrụ aka enwere oke n'obodo tupu ọ ghọọ aka mmadụ na-ajụ ụlọ ụmụ Igbo be anyị ma ya nọzi nne mmehie ka mara wee bara anyị ụba na ya naanị Igbo na-ebe akwa arịrị ayọ ndị ọgaranya nọ n'obodo anyị na eziokwu na ụkwụ na anyị na mba ajọka na anyị nọta n'ụlọ ka emezie obodo anyị ọkwụ ya ka ọ ghọziri ọgaranya nọta n'obodo atọrọ ya n'ike ọmakwụ ụgwọ ọtụtụ ndị atọje nọtara na ndụ ọtụtụ nọta n'ọnwụ o wee wuru ihe Igbo na-eme onwe ha ndị ọgaranya obodo ji dị ike ma dị ebube gbachazie ọsọ n'obodo ana Igbo na-agba ọchịchịrị ma ofu ihe kara m obi bụ na akwụkwọ nsọ sị na ogbu mma na ana na mma ọgba egbe na ana na egbe n'ụbọchị nnewu nke onye ohi ofu ụbọchị nke dị nwe ụlọ eziokwu ndị be anyị nna m gwara m na onye eme onwe ya na ụwa ya sịkwa nnọọ mmadụ merie odo onye n'anya Igbo na-eme onwe ha ọkwa n'oge gara aga ka Igbo nọ n'ebe arịrị si na Fulani ka anyị na-aya na Fulani ekweghị ndị nne na nna anyị ha jee n'ugbo na Fulani ekweghị ụmụazị anyị ha chụọ mmiri na eziokwu ndị be anyị omeghe ụzọ omeghe ọnwa ndị agha Biafra wee bata obodo chụpụ Fulani Igbo tụgharịkwazie ghọọ Fulani nyere onwe ha mmadụ na-egwuzi n'ukoro ọcha na abụ na ana nna ya na enyi ya na ama m ndị nna eze egwu ụwa na-atụzi m eziokwu Igbo mụrụ nze m ọzọ rụchanụ ntị unu nna m sị na ajụwa ajụ a na-eje jụọ ewu n'ihi ewu tụpụrụ ya na biri n'ọnụ mana sịkwa na ndị mmụọ gbara agbata obi na ya ka nna m na wee kwarụ m akụkọ ọ sị m na achọba ha na akọ na akpa dibịa na dibịa wa tupu a na-afụ mmụọ ọkwara ihe ka m jiri kpọwa ndị mbụ na ndị egere n'ụgbọ afa
ndị agha kedu ihe anyị eme ka anyị Igbo dị mma kedu ihe anyị eme abalị ka a sụọ ya nri na omenka bụzikwa narị na-ana mmụọ na ndị nne na nna anyị chi obi n'aka na-enwezi onye na-emechi ahịa na-abụ were ehie ụra ndebe anyị aka ha bụ ndị okenye mmụọ na wee kọrọ m akụkọ asị m na onye ọra ya ekwu okwu inine ka eji ekwu okwu mmiri n'obodo na ọ na mmiri ezoghị na inine ya ha agba na eziokwu na anyị Igbo ejekwere kwuo okwu maka nnọta ya na nnwere onwe ọhamadike Biafra maazị Nnamdi Kanu n'ọkwanye ya wee ogbe ọgụ ya abata n'obodo a ga-ebie ewee họpụ ata n'etiti ọka mara ndị na-eche obodo mara ndị na-eme obodo ụra aga n'anya ndị Igbo mụrụ nze mmụọ ọzọ nna m gwara m n'eziokwu na adị nnu na-agbachighị ogige n'ọkwa ajọ ihe ọ sị m nọ mmadụ ka eji aka n'obodo na aja ipụrụ ụlọ ruo n'oke tụta aja ngwere tụta aja maka na ụlọ gba ọkụ na aka ya wee oke ịkpa ngwere awụrụ ngwere ịkpa ọkwara ihe ka m ji bụrụ oke ekwe m ọwa ndị Igbo ji biri n'isi nsi unu dododo na nnukwu mmadụ dịkwana ka nnukwu arụsị na a na-eji oke osi were ahụ nwoke ọhịa ma were oke mmadụ na ahụwe obodo ama ebe ka odi karịrị ya na eziokwu ka agbakọ na aka ọnụ ma onye ada na mba ka anyị zọpụta ya agụ mara n'ọnya ka ọ nọta maka na o doro m anya na ya we ochie dike nọta n'obodo na udo ga-adị na anaba anyị Igbo bụrụ nze mmụọ ọzọ na nna anyị akwa riri egbuone m ma a sị m ya dịba nna m sị na enwe ka mmadụ ga-esi bekarị akwa ya nwụrụ n'obodo ọ dị ka ọ ya gburu wee na-asị na ọhụ na agụkwana na onye ọbụla sị na ana Igbo anya ha dị mma na ụwa ọ bịakwana ya agba yagharị na eke gbu ya n'oye gbu yagharị na akwụ gbakwa yagharị ya na nkwọ eziokwu Igbo ndebe anyị akwa riri egbuone m ana m agwa ya nwaadị Igbo ndị ntọrọ mmadụ gbuchuru n'ike n'ezie nwaadị Ifeọma Onyekwelu ka mkpụrụ obi ezuru ike na ndokwa na-agwa ndị mere ya wa ajọ ihe na eziokwu na onye ha adịrị ha mma n'ụwa chaa n'eziokwu Igbo mụrụ nze mmụọ ọzọ wechanụ ntị unu ama bịa ka nnawa kene maka arịrị ekwe nhụhụ ọkụ ka ndị ọgbakọ ndị ọgbanje n'ime osimiri